Ụwaezuoke ekwute okwu nne na nna anya mmiri erujuo ndị nke ha nọ n'okpuru aja anya. Ha cheta oge niile ha nọkọrọ n'ụwa, ha echeta oke ihe kọrọla ha, chetakwa ihe ụwa gara abụ ma ọ bụrụ na nne na nna ha ka na-eku ume. Ụfọdụ ndị nke ha ka nọ n'ụwa mmadụ ji nke ha agba okuso iji gosi gị n'ụwa ezughị oke. Anyị lụrụ ụwa ọma ebe nne na nna na-agba ọbara na mmiri iji zụpụta ụmụ ha ka ha baa uru, ya bụrụ ebe a na-eleta okenye anya, n'ihi na ekwenyere na nne na nna ọbụla zụcha ụmụ ha zụgharịa ha. Onye galite mụta nke ya, ọ ghọta ụdị ahụhụ dị n'ịzụ nwa wepụrụ nne na nna ya aka, na ọ dịghị ụgwọ iji nne na nna gị bụ aghụghọ ka ị na-aghọ onwe gị. Echikwa ọ dịghị ụgwọ ụmụ gị ga-ejikwa gị. Ọgọdọ ga-eriri nwoke ebe o ruru ibe ya. Ụfọdụ na-asị ka nne na nna ha nọrọ ndụ ka o fuwe ha ihe ọbụla ọ ga-efu ha. Ndị Chukwu dowere nke ha ndụ ewere ha na-ekpo aja. Ụzọ ihe abụọ dị n'ụwa nke mmadụ anaghị eji aka ya ahọ na ndụ: ndị ga-abụ nne na nna ya na ndị ga-abụ ụmụnne ya. Ụwa nara gị onyinye ndị a pụrụ iche n'ike, n'agbanyeghị na o nweghị mgbe ha lara kacha mma. Ịghọta ihe mere eji asị na nke onye nwere ka o ji aba. Ugo si na asị nnụnụ ọbụla were ihe ọ ga-abụ, ya ewerekwa ibu ugo. Nyere ụfọdụ ndị ka nne na nna ha bụrụkwa nne na nna ha n'ụwa ọzọ. Ka Chukwu nye ndị nke nwụrụla anwụ ezumike, ma nyekwa ndị nke nọ ndụ ogologo ndụ na ahụ isi ike. Nwa a na-azụ azụ taa ga-azụ onye ọzọ echi. Ịbụ nne na nna abụghị asụ anwụrụ. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugwe. Nọdụnụ mma o.